ala ịmana aka dọrọ mmanụ igbu mmadụ ihe mgbu na-akọta akpata the demon ya aka na-akpa aka onye oshi mba dalno Nadal. Well done. Aha. Biano. Oku na biloto na ya dey again now. What do you pata do mu kuru ni tamu. Obule na bele na. Bia ya de. Oga. Ekwa ni yo, o mo bi ekulu di ni now. O we men. Go am again. Mo bi ekulu di ni o we men. Onye ka ibu? Ndi bi ebe now. Oga ka di mbi now. Chedu ije na do mpaka do mu. Kuru obule ni tamu. Onye wudi gi. Ndi bi ebe now. Onwe mo ebi ya. Ndi ari bi agodu. Never. Yana meze bas na. Ekos. Imo ya. Anọ boss na backyard. Ya nwa dey fa na. Asa ni ya. Ije. No dey ko to ke na me. O paka do mu kuru obele ni apunite. And so what? Only for bu na. Oh ni ayin. Ya dey be ya dey ayin. Ni ya bu ni ayin. Ni o to ka podi. Yo. Mo be fun yo. Ewe ya. An matara yodo. Wo yo me na akafo nte. Ya ko kuchali ya. Ogwo. Ono na wa ya ni bu na ayin. Ni bu ni ayin. Ebi. Mo se bata ya ni me ka ayin. Ai wa ko si o. So walo. Kenu do nwa bi ya. Kenu do nwa bi ya. O gini. Uche obra ka dikwa na ya ade. Onko yenje egwuri ya. Onko yenje egwuri ya. Onye bana blog ya nwa na ya ade a. Onye bana blog ya ona bana fuma o. Ike dị n'enu. Ike dị n'ala. Kawu miria. Amu awuya. Ke yo. Wa ju mmiri ebe a? Amama we wodi mmiri. E ma wa? Wa mmiri ebe a? Kisi ni muma? Mama we wodi mmiri oga. Mmiri be mu. Mbobi na abo samba na ya da mama we wodi mmiri. Makachi o. Baba ka bi iji do wa sete example na ya da. Kwino wurugu. Ogo we yi ga me mbobi na abo samba na ya da we yi ga no. That's it. God have mercy. Owen game. Ama ye bata ka magi. We go explain because no evidence. Oya dị n'aka. Daddy Jeko. Ala mụ aka. Ma ndị tere mmanụ na-atụ gị egwu. Daddy. Ala mụ aka iso. Asabutu. Onye gwa gị dị ọdọka. Say no more. Ịbata ihe a na-eme. Asa. Onwe na agbari. Agbaribazi. Onwe chọọ okwu n'ugbo ka mgbawa isi. Udo ya adịrọ, egwu adịrọ. Say no more. Na mgba ndị nkịtị ndị ya bụkwa m ime o. Ma chọkwa ihe ga-eme ndị a. Anti efe egwu na-arụ ka ama na nwoke nọ. Now. Hello, demon. Ọmụa. Ọ Lagbaja. Ichefuzigo nwoke mgbe anọgide m nọ na-echeta mgbe anyị kpara ike. Mgbe anyị gburu egbu. Ịmụka na dafọ m akọtụ nọ n'ime ya. Anọgide m nọ kpọwazie mkpọ m nasị na nnachiete. Nasịzi mpụ na kọtụ na onwezi onye aka na-ekwe egbu mmadụ. Ịma na aka dọrọ mmanụ igbu mmadụ. Ihe mgbu na-akọta akpata. Maka apụ egbusi mmadụ na kọtụ ka nke mbazi na nke mgbe m decide na steeti a abaziri na kọtụ ọfụrụ ndị ihe mgbulu ebe a dị too much my brother. Onwe mgbe anyị gbara ọgụ ọ na ebe mgbe mbụ eki
gbuo kpata eme iwe nkịta ha na-achọ m sef na-asị na ka nnachi ete azụ na nsị na ịmara Chineke akpọgo m oku mana ihe nna afụ na ọ dị ka manachi ya azụ na ọgwụ mmanachi ya kwarụ ya mmanachi ya azụ ịtago abi kemgbe na-abịa ka ịfụ ndị kọtụ na-achọ m achọ kemgbe na nke unu na ndị kọtụ nnọọ fechi na-enwe n'obi egwu onye ọbụla nwere obi a na-ala ike onye a nsogbu adịrọ I'm ready to join mma na cheta azụ the demon odogwu nwoke ụwa na-achọkọ m again Chineke mme excuse ka m so ụwa obele Okay. Okay, man. I will need police from the state CID. Opago more light. On your court, Lagbaja. More light come pastor. Oh, okay. Oblogo Lagbaja. Pastor. Ibola Lagbaja. Pastor Cambo more light. Mbo ke Lagbaja one. Officer, oh yeah, Lagbaja. They cut it. Oh, guy, are you lying to us? I make wegu. Kona Lagbaja. Lagbaja dey mad. Hi, pastor Cambo kwa pastor biko. Obro na kisi bu mmadu ototo. Mu akwa. Chegode ka afọ no maka mada won na. Sị na ebe na masquerade gas na evidence ebe a. Ọ Lagbaja. Hallelujah. Ịma aka drum man igbu mmadụ. Ka bụ ife anyị na-egwu ife. Ihe mgbu na kọta akpata. Ka ọ bụ ife a na-egwu okay, oyicha ọmụ a. Ọkwago a. Mmadụ na kisi n'Igbo. Nkwankwa eziokwu ya bụ ọnụ ka nchekwa ya achọ m ka mee ka ndị mmadụ tụọ m egwu. Ka ndị chakọta ya egwu. Ndị ya dị. Ị na-threaten ndị ya dị. Offense on network. Ọ bụla threaten biko. Oga ilue na office anyị ọ nweba na-ekwugharị ọnụ o. Ame nobody apụcha ihe nụ biko. Who's the AK? Bịa. Nwata mama na ịmara nwanne ya mbụ biko gbanụ ha biko. Ilue ka gị na DPO. Dara aga ọnụ ma nwa gbani kọdụ ozu wọkọta. Pim. Na Who did you? Shut up. Aga. This evening you will die.